anyị fa mgbe ị na-eji akụkọ agụ egwu ọ bụrụ ọzọ kịta onye ọbụla na-amalite agụ anything no storyline no nothing nwere onye tinyekwa na alụ beat ọ na-agụ those days ọ na-abụ onwe ka esi wee jee afịa bata etinye ka njem afịa ahụ si wee dị n'egwu gwa gị ifefa jetelu gwa gị ifefa mụtalụ ọ bụrụ mgbe ahụ ọ bụ na ọka akpịsị wee gbaa mmadụ nọ n'otu onye a si wee survive ma onye ahụ esi ha wee survive kwana agụọ ya n'egwu ịmụta akọrọ gị ihe ị kwesịrị ime na akpị gbaa gị ma agwọ tụọ gị magon ka o si adị ụfọdụ n'ime ga-asị he ya ntị chi na-azụ and don't worry njọs na-achịkọwara gị ka o si wee dị mgbe ahụ ịghọtago mgbe ahụ egwu na-enwe ihe a na-amụta n'ime ya egwu na-enwe storylines egwu na-enwe ife ị kwesịrị ige ịghọta ya ịghọtago ọya ka o ji awakpọ imekwanala nsị gị na-ege lyrics of a song ọ dị very very important ihe esi na ya mụta ihe sikwonu na ya mara ife ị na-agụkwu ihe ị na-emekwu na enjoy kedu ihe ọ bụ a na-achetago maazị nkịta ihe m chọrọ igwu is just a very short story of a young woman nụrụ di mana ọ mara na o si from frying pan wee banyezie into fire ya bụ o sizi na ife anwa anyị ji eme ịmago na anyị chọọ iyi akwa anyị na-eyuzi eyi akwa wee banyezie n'ime ọkụ ya ahụ ọ ya awụ ịchọọ iyi akwa ịchọọ iye ụmụ vegetables anụ asị anyị na-ata na nkịtị anyị eshizi eshi ihe ahụ ka ihe ahụ na-akpụ ya n'oyibo bụ frying pan o sizi na ya wee banye n'ime ọkụ ya bụ ọkụ wee na-ele ya ka ọ na-achọ ilefusizi aja isi niile dị ya n'isi ntutu niile dị ya n'isi dị ọkụ erechapụsị gị ya ka ife menụ nwaada anyị anụ di after 6 months di ya kpọrọ nwaanyị ọzọ na-abata n'ime ezinụlọ ya ọ nụchara di after 6 months ọ sị ka ọ hapụgodo ihe mee between 2 months and 6 months na nke ọfụla anya bụ ife na-agbaru ya obi na di emezi 6 months after their marriage ọ na-akpọbata nwaanyị ọzọ ọ bụrụ ọsọ na ọ na-akpọbata nwaanyị ha kpaa nkata na ọkpọbata nwaanyị ọsi nke nwaanyị ya pụọ ya nyefa efe n'ụlọ nke nwaanyị as obedient ịma na anyị si na anyị na-achọ submissive wives wife na-erube isi nwaanyị ma ha place nwaanyị ọ ya bụ nwoke na-ekwu ọ dị ekwu ọ ya bụ nwaanyị gịnị nji maka ya wee bịata nwaanyị bụ na di ya kpọbata nwaanyị ọzọ n'ime ụlọ ọ sị ya hapụrụfụ ụlọ ndị nebo amachago olu maka na ọ bụrụ izizi ọ bụrụ ịbụọ ọ bụrụ ịtọ ọ bụrụ ịnọ ọ bụrụ ise o mekete gị ya nke bụ na gịnị mee na ndị mmadụ amago olu maka kedu ihe melụ na di gị jiri moto onye bata na nwaanyị yiri ịnọ n'ilo enwe ike ime ya nke izi agbaghịtasị oke na onwe nke ọ na-eme ihe n'ilo nke bụ asị na ya bụ na hit dị n'ime ụlọ mana nke ịtọ ndị mmadụ ga na-apọint ga na-eti ezi 1 2 3 things together wee na-asịzi ka ezi so ọ sị na omego gịnị na omekete na ndị mmadụ amagoro na ike agwụ gị ya na ọ bụ na di ya gwara ya na o nwere nwaanyị ọzọ ọ nọchie ịnụ second wife na ọ ya aka ya kwe n'edi mana nke a bụ with no conversation no question nothing o nwere dị ka o si kpasata ya na nke onwe dị ka o si ekwucheta eli anya onwe dị ka o si wee gwu ya gbasara ụmụ nwaanyị ndị ọzọ ihe ọ ma ọ batara one day n'ụlọ fu di ya na nwaanyị n'otu a ka o si ebido onye ha efe that first day o ruo the second day na ọ nọ n'ụlọ ọbịa nwoke sị ha nye efe so ajụjụ nna ajụ kịta bụ nwata nwaanyị a kedu ife ọ ga-eme di ya adịrọkwa abusive o ọ sị m mba na di ya in fact n'ihe omepebe ọnụ ya yọ na ọ bụrụ na di ya enweka ego mana n'ihe ọ na omepebe ọnụ ya gwa di ya nye ebe ihe onye be ya sometimes the man na-apụ out of his way imere ya some things without nyanwe ịnadị ana so o wee na-ajụ kịta sị kedu ihe o ya eme di ya dị eti ya di ya dị abuse ya kama na ihe o nwe bụ gịnị nsogbu o nwe bụ
nwaanyị anụ nsogbu o nwere ebe di ya nọ bụ nwaanyị anụ ọ na-akpọbata n'ime ụlọ ọsịfa ha nye excuse anyị fe efe anyị mazi na enyefe efe na ọ bụrụ ihe ntị chọrọ ịnụ ka fa na-akpa na ọ bụrụ ihe anya chọrọ ịfụ ka ha ya na-eme so ajụjụ m bụ kedu ife unche na nwaada ya eme kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 ya bụ nwaanyị na-ege anyị ntị maka na o wetara m ya sị m na ọ chọrọ ka anyị tinyere anyị ọnụ. Hello. Good evening. Ka ime? Uruchioma. Ka afa gị na ebe isi akpọ m? Nnọọ Ekesin. Nnọọ. So which means I like it. I like it. I like it. You the akokana kokonako. No na kana tantialon. You the one of also go to give one ma. Getting that yani po forest. This na forest family. You know for them with you. When I'm the man where don't wear no when you with me. He can react. That moment he make a react. Yet you know enter on my inside the reactives book. They tell them and I call their car. Nya bakwuo je no sawa di ogu kon nke nwaanyị. What did they no clean the cell or bumolo di he got for the idea. Take us over. You see, more on us here. See you say people for what? Or business could name. Ultimate business he goes out. Anybody about or they respect the woman. Eh? We respect ya. Cha. Bolu wo no. Bụrụ na ịgwakwara nke nwaanyị sị na nga nụkwa nwaanyị ọzọ ka ekwela edi nke a bụ na iji ọsọ kpọọlụ nwaanyị bịa batara bịa si nke nwaanyị nọ anụ ya pụọrọ gị n'ụlọ ka gị na side chick boto bịa na ntịtịrị aza ya ọ nwere onye ọ ga-abụ oge okwefọdụ agara oge gbuo okwu isi oge gbuwe ezigbo isi ekpebezie dị kesi adịma na onwe ga-eripụkwa ọsọ because you na-eme babụm kọntent ọ dịrọ mma ọ bụrụ ọ chọrọ ịnụ nwaanyị ọzọ nye agwa nwunye sị dị ya achọkwa ịnụ nwaanyị ọzọ nke ekwe na-ebi ịnụta nwaanyị ọzọ mana ọnya bụ the second wife na nke bụ second wife ịghọtago so ọ dịrọ ụdị akọ so in a cover that na ọ bụ na nke nwoke nye option for second wife nya kwete or business big shop or office, even in a meeting. So which means I like I chief to learn. Open on like it, or another wife, or second wife, or what? But open up and now stand there for her own right. But I would do much should not be entering there. But for any reason. She want that man. Open up when you get a money, oh, they push away for one. Oh, they wait to get on time. You get a money, because when you get a one, they have motherly agas there. Now they are doing more drinking. Daalụ so daalụ and of course anyị ma na o nwere a lot of ụmụ nwaanyị nọ na di today ndị parents fasifa nọ na nwoke a anụkwa na onye a ụmụ nwanne ya si onye ama ndịkwa mana ha ụdị nke anụ o mebezie ka eko ga-esi egbachi azụ to the same family si anyị anụ na ya bụ nwa ya anụ na nwaanyị ya bụ nwoke the same thing for ụmụ nwoke kwa ụmụ nwoke bụ na fachi ịnụ nwaanyị si na nwaanyị a bụkwa nwaanyị ajọ nwaanyị mana fa adị anụ ntụla abanye afụ ihe na ya. Hello. Good evening. Ka ime? Chekwube from Enugu nnọọ. Ọ gwụkwa ike. Mana ụmụ nwoke na-eme ya anyway.
ịnọkọta na ikiri n'ugwe nwaanyị nsara n'ụlọ ị ga-azụta another wine si nwunye gị ya nye gị esi that kind thing no dey na onye ada ya na-ata ntị n'ahụ ha o jizi iwe wee drop call ọ na-ewekwa iwe o mana ihe ojiri weta m bụ na gịnị mee onye nọ n'ime ebe a nka na-ajụ m ka ihe oye eme ngwa ya ihe oye eme normally ngwa ya ka o si wee dị m n'obi ya nwa sef ga-efili bad ihe mere o ji wee kpọọ m na fon. Hello mgbede ọma ka eke ime Chinwokwu nnọọ ee ọ nwunye ya ịma ụdị ihe a Chinwokwu ụdị ihe a bụ ịbịakọtalụ m ihe isi m na ịchọ ka ebute ya na Volt FM gị nwa na onwe gị emekizie sure na by 4 na iweru redio jee ebe nwunye gị nọ ehe ọ bụ na nke nwaanyị nwere akọ na uche ime otu ahụ ma ọ bụ na ọ nọ n'ụlọ ehe yeah Ikegwu daalụ yes anyị amụwabe mma biko ihe nji like ya dị bụ na ajụ m o take go any drastic action ọsị m mba na ọ nọ na-edi ya since that na ọ nọ na-eche ọma nnanwubefa marriage ya just nnọọ ka bidocha ebido ịghọta so ọma nnanwubefa ọ ka dị early and ụmụ ụfọdụ n'ime ụmụ nwaanyị bụ na ihe na-eme like this ha chọ ishield ya ụmụ nwaanyị kwefuru ụmụ nwaanyị nwere akọ na uche nwe A1 in ishield ụmụ nwoke na-eme nonsense ha buru ibu ụmụ nwaanyị dị otu ahụ ehika akọ na uche ka ọ bụ mana my happiness bụ na the man adịghọ life threatening ya bụ ọ dịghị eti ya ife ọ dịghọ violent ọ bụrụ ndị ọya awo mekwe na ala ọdawa hawo so probably onye melụ nyanwa na onwe ka ji wee na-etake baby steps because asị m kwuo nsị gị na baby steps ka ọ na-etake. Hello gaa n'ihu nna anụ ị na-ekwu ya oh azine pidgin a na-efe ya n'isi mgboro ịtọ daalụ sọ daalụ na o nwere lot of nke a kwa obere o enwere lot of ụmụ nwaanyị na-eteki nnọọ ha na-eteki nonsense na marriage ha na-eteki nnọọ amarọ m ihe agha akpọ ya akpọ amarọ m ihe agha akpọ ụdị ndụ ahụ akpọ. Hello ka ime good evening yes so ka mụ na ya na-ekwu
Uche from Enugu, no. Yeah, and teaching as open web there now. Some other Banjananti na Nwanyi ga muchadi. Yana dia akpa only Batazia no no. Yana dia na akpasi. Also yana akpasi source. They take decision on his own without consulting on your no the Nwanyi. You don't know you John. Mana nke bụ eziokwu na ODENIGBO ka anyị nọ, ọkwa ihe Igbo ka anyị na-eme. Anyị Igbo ka anyị na-eme. Just like you said, it promotes culture. But a culture Igbo adịrị against Nwanyị Igbo. And which I know that is one of the things we promote. I don't promote, and that's why I promote ihe nwunye na-abụ. I do promote kwe polygamous family. Onye na-ekwu bụ na o shie ike. Ama na ya resolve to that. Onwere mgbe ọ dị against, mana onwere mgbe ọ si nọ iwu, mana ọ ịchọ. Exactly. Thank you very much. You're welcome. So, I'm not trying to support what the man is doing. Can't give it so. But I want him to talk. I help one at this submissions. Ever I was ready, and then we open at the man already. So many people know why is my I don't think I'm not married to another battery in a wood and so loud like that. Because when you're married, for any advice, I don't know the advice I can't know when I can say back or white. I don't think all the best of advice. Ọ na-asị na ọ bụ na onye ọsịrị ya, let's not get it twisted. Ọ sị na ọ bụ na ọ na-ewu ya iwe na ọ bụ na onye anwa na ọ kago. Ọ bụrụ mgbe o ji wee si anya mee such thing, and mụwa si ya na orube oge nke ịma mma. Onye a na-ekwu na ife ndị ahụ mana obi dị ahụ onye na-ekwu dị fine directly an option you are giving the person which is not right. There are better ways to help somebody on the condition which personally if they are to work I've got the best thing. Can you do from the foundation? Nwanyị a ọ bụrụ na isi George ya nwoke anụ ọnụ before ọ na-akwụ na abụrụ the first time ọ na-afịa before for anụ ka nke bụ eziokwu because ọ nwunye na red flags in marriage. O nwere ife ndị ị ga-afụcha onye chọrọ ịnụ and ọ bụrụ na ị bụ onye na-adị observant enough you won't take it serious until mgbe ị ga-emechazi bịa na-emeke regret. That is the simple truth in life. A na-akpa akpa before ala nwunye and a na-akpa enyi before ekwuwo nke ọnụnụ. Sometimes we marriage, women are so overwhelmed by canody. Fetch for some salient decisions or things happen to observe near this marriage. Man attitude to the man, man some certain behaviors of the person on again. Project a marital handle issues. Man when you good communication when you picture money take decision. So you interested will also go no. You don't even think of other things. Mind ya, everyone can find there a video. So Moka Gano Katan that behave was somehow in between. If I cover I know for no. Moka maybe a man condone no and edge on possibly an edge maybe no get change. I don't want to keep an amigo. What I go? So in what marriage is all about. Now, if no became more diabrego ended. It would be the starting point of life struggles. So if you can then I move a week take precaution, mana, who do any hana, mana some behaviors of red flag, and mana only decided to stay with. If you get so you make a plan on time. On Abumbo for the as wine, what do you bring to the table? Honey, here. I said, what are you bringing to the table? Let me tell you. What come and ask wine, what are you bringing to the table? Which means the man has lost it. I keep on saying it. Before you know wine, we do qualities and characters and things. If for something that will aid and help you, complement you in future and everything for your life.
because over this program, they are not transferred. That's what those kind of advantage. If you are a kind of, you lost the first assignment as a man. So, what can I know why I go before joining one? But I know if you have a family, so him today we have one. One year at the same time, because if you want to bring it to the devil, or ego, or caring, or understanding, or communication, or tolerance for Kunyan. So at this instance, one year is for us to help her and solve. Two things are involved. Okwaga and Nwoke and I broke my responsibility. Not the people of man. Work before I lack. But it's a friend. Okay, caring, which is very, very important. The only problem one way now, one of the people in security or Ganyana where daughter or a family of an that point also to the point people are matrimonial without due consultation and communication to the wife. So, I need the responsibility and disrespect to one when you do one and that's to show you that unforgotten woman is like the sea finished to that woman. He has nothing to lose. Mabuna wanya hapo. Mabuna wanya package room of my way esteem. When you believe no you bring it to the table before we can man. That man will be afraid of losing her. So what can I buy wine with anything to lose? Born of wanya. Rather that woman no one and they chicken with to lose. Mabuna actually this kind of rubbish. If not all the very simple now one year. I don't know whether that's self-esteem. Matter how it works. Immediately what I do in fact, what I see and get about way back and what can I do to stop boy or else. I'm not that now. Manganya like that communication of that kind of behavior. Okay, I told you continue. As long as now one year approach, what I told you continue. When you one year for. So the only thing they keep one year and that marriage. I will not try to end that I know I'm equal. But I work out. What I go to best option. She has to work out. Mom will not tolerate it. Without it. Formally, I can't go through. A package you of my throwing you guys when you were back for her. Well, did the baby power and come up and swear the other woman. Where was another woman? That body and sit here down. What the man there have a happy though. Jose because in a mess of working for their maybe we support one area, but we everyone and so Julia blackmailing or whatever, or when any business or model class is separate. So how I go to the point you cannot do without a woman. Always so many things in a can tango. It is so mean. People they are one without caring what people say. So I don't know value for himself and for that love for that wife or no. Or maybe we have. So until one year, all the sit here down and discuss why primary ban I would not gano. May enjoy him down and I'm working in Maria. I'm not ready to tolerate 1 year. It ain't no work I ain't no head for. Over 1 year, or where no can with that self confidence. Man, no way, very young for herself and her own family. The even matter. The best thing will walk away. That will work I have and work and carry and actually very because that is the only thing I can submit here. Chinaza, thank you. Thank you so much. Dalo so. And of course, ọ bụrụ na ihe dịka kọlas m ga-adị ka onye nke akpọ m anyị ga-alaiki ya inye advice ife onye ahụ ga-eme ịghọtago ọ bụrụ na ị nwere small story to tell us you tell us and a lot of people na-agakwa through this whole a lot of ndị mmadụ na-agabiga n'ihe anụnwa ya bụ ịnọ na di ga na-eshe ogi shege ọ bụrụ sọsọ mgbe nwoke ti gị ihe ma mgbe nwoke abuse gị ma verbally bụ na nwoke na the domestic even nke a self emotional gịnị domestic abuse otu ọbụla isi wee chọọ isi wee fie ọ na-afụ ụfụ n'obi nke etiri eti nke ekwuru ekwu nke emere eme ọ na-afụ ụfụ n'obi ha ncha hello
Good evening. Kekime. Ọrụ dị oyi. Ọrụ dị oyi. Obinna, kedu? Ihe izizi ị na-akpọ m? Okay. O nwe Obinna nke na-anya. Okay. O nwe Obinna nke si nchata ncha akpọ m most of the time. So ọ na-anya taxi. Eche m na ọnyanwa. Okay. Daalụ sọ. Daalụ. Oh, daalụ sọ. Wee pụọ. Abụghị ofu. Ọ ga na-amagokwa nwaanyị nke na-amagokwa nke na-amagokwa depending the time the day o ji eme ite onye nke ọ na-eme ite otu o si eme ite ha mana nwaanyị ama mmewu ya ofu nwaanyị ama nwoke na-abụ at the time ma ọ nwe nwoke ite at the time so ụdị nwoke bibi ụwa ma ọ bụ nwaanyị bibi na nwoke ga-agazi to a level ebe ọzọ nwaanyị ọ na-eme onye n'isi ya wee na-agbapụtezi nwaanyị nke ọ mụrụ anụ n'ime ụlọ ọ bụrụ na ọ chọrọ ịmụ nwaanyị na-abụ ya gaa n'ihu na nwaanyị na-abụ ka ọ dị ọfishal ịghọtago na ọ bụrụ na ọ chọrọ ịmụ nwaanyị na-abụ ọ dị ọfishal ya sepụ aka n'ụdị ya na ọ dị ọnụ. I'm not advising him to be moving with the women around even without able to pneumonia. I'm not advising him to do something. Ya sepụ aka na nwaanyị o nwere nke bịara ịsadịrị na workshop m butere m tanka mmiri ife atụ n'ụtụtụ ka nka na-anụ na because the man just nweta hypothesis ahụ ọbụta gbazuo tanka ahụ last month edoreche ya akwụkwọ tanka ahụ niile somebody mụ na somebody fụnụtụtụ isere ọ na-agwa m ugo ajọ ndụ
nwoke ahụ nwere ike ibutere nwoke ahụ nsogbu ebe ndị na Chineke megoro ya ebere dịka ọ gbazuo tanka bụrụzia nke ya nwoke lụgoro nwaanyị mụta ya lụrụ ụmụaka na-atọ eyong guy ka ọ ka bụ mana Chukwu agọzie uju maka ihe lụrụ ịtọ mana ihe dị agha karịa atụ esi bụ na ọ na-aga n'ihu na-eje na-akwa iko eji ebu ụmụ nwaanyị ọ bụrụzie tanka ahụ bụrụ ihe anọda pesin ọsụ iyi ya na ya agawa ọrụ n'ụtụtụ ọ pụtazi oburu tanka ha ngagharị ụgwọ asụsọ mbọdụ ya nwaanyị na-aba na họteelụ ozugbo n'abalị taịm oge ọ laiki ọ ga-ejitụrụ ahụ mgbe ya lụrụ ya richi na ọ ga-ebuletere ya tankị ya ga-ebutezie ya tankị ya kọnwe ogologo tanka ya ihe a ka o megide wee gbazuo tanka ahụ ka ndị ụmụ nwaanyị na-abụ ha fụkwa n'ala onye dịchatabara obere successful ha chi pull ya down. Nah. Mm-hmm. Oh, nyapụna na the marriage mana nye kwezina di ya na-emetụ ya aka. Nyapụna. Mm.
often know a lot of everything about my mind, all that stuff. Happy to see you. Yeah. And I wouldn't know you over the day. Oh, you're just a bit to one another. So you also got the head woman. And I'm more a man take a career. I'm over my own. Now, yes, yeah. Wow, yeah. I'm a little now, yes, yeah. Then now, what is that? Yeah. Or, look, at the marriage. My Hannah, the guy was going to be one before they take it out. Just the other man. Ime ihe ike adịghị ya. Daalụ sọ. Alright, daalụ. Alright, and of course, the good thing nwete na akụkọ the lady bụ na di ya adịghị violent, so onye anwe enweghị any reason ịdị violent to the man. Nyanwa na onwe bụkwa peace loving wife. Eziokwu, ọ bụrụ mmadụ niile ga-etake ya likely, mee izi, mee ibo, mee ito, mee ị na-edi ya. Ọ bụrụ na 2 times in a month ka ọ na-akpọbata ya bụ nwaanyị na ezinụlọ, cheke ya how many times in 6 months. Cheke ya. Mana ndị Odenigbo na like ọkwa tit for tat. Why? Hey, ndị Odenigbo unu like ịchalụ udo, furu udo n'anya too much, mana ọ dịkwa mma o. Ọ dịkwa mma, mana anyịkwa echeta na asị that there is no war without peace up ya. Anyị na-echezọ nke ahụ. Hello. Good evening. Ka ime? No, Gani. Yes, so we thank God. James from Ogboete. No, Gani. Hey, yeah. Sorry, Dalo. Thank God. I happen to be one of the marriage committee in my church. Okay. Marriage out of friendship. Yeah, and then it's the foundation, just from the foundation of Gani right now, you know. Because one, they will bring those things to the that like us. Then we will cancel you. But in a marriage, I have always found acting on their talk. And those are not as him and what other than the both their talk. Then we will ask you, not only the go that before. Not only that if we go. Not to make me disappoint. All the things needed in China. The man will take a me at the number before it has been a while. Then taking will fail us. Or to say one, likewise. Then it will happen that trouble night of that will only see me in place before our dollar talk. Then we be able to cancel you. What they can manage this today, nobody is able. Because the Bible see that it's supposed to be the man is supposed to be a husband of one wife. Mana dịka ọ dị n'ala Igbo, mmadụ nwere ike ịlụ nwaanyị. Voice gị na-ebreak, anyị dị anụsụ ihe ị na-ekwu. Hello. Alright, jisike kikpachi maazụ, biko jisike kikpachi maazụ. Mana one of the things na-eme na counseling bụ na cancel chi onye baa na marriage o mewe ihe story, because I believe na a lot of violent marriages enwe today, a lot of divorces enwe today, they were cancelled. I cancel for mana ha lose if I cancel all the marriage, I cancel the cancel, I cancel all the marriage too. So na the very bad. Hello. Ime. Umi ife nke bụ eziokwu nnọọ.
Ọ dị the woman eji maka ya wee bịa ka onye nke a na-akpọbata akpọbata. Mhm. Alụ ka ọ bụ. Alụ bụkwa abomination o. Okay. Mm. Mm. Hmm. Mhm. No offense taken. Don't worry, all choice again. Hmm. Mm.
So now, you know those things for me are why I advise to that woman, I have to take the man down here one. When you look at from her. So now, Obuna, Nayama married them, so I was one of the appetite. Come on here, I got what it is. Obuna in here, no problem, but then here, in a directed. The other day, I was now. Then, no one as the woman is too much. When I'm with something, but Obuna demand to get into one outside. Fine. When I went man on the phone, that's what we pick up more kind then. I don't want more kind that are too much and woman, no good saving things. So we keep in the Olanka. That's now when I get up on that time. You need to get into the much. Only to know what happened. That's one of my I don't know something that is so much. But the man here is that I'll go hard. One but another man, oh my God, why was number for me, man? Dalo so. All right, una nugonian 0706048553. Hello. Kekime. Good evening. Afagi bonye. Ifunwa no. Hey.
Mhm. Daalụ sọ. Daalụ. Ngwa ụmụ nwaanyị ibu na challenge go gị jee tukwuluzie a na jụọ onwe gị ajụjụ ọ bụrụ na ị na-aga through all this like na di gị na-emeso gị ụdị omume a ị na-eme ihe ị kwesịrị ime as nwa agbọghọbịa even onye dị 60 years sef ka bụ ajịbọ ka na-emetinye aka na hello ekesin nnọọ ị bịa defend onwe gị ịma na ODENIGBO ODENIGBO ada akpụkpọ afa ada eme mmadụ ataki ọsadebe gburu ala ekwu uche gị ka m kwuo uche m ọ na-adịrị some people easy n'ọnụ ka esi kwu okwu a ịma na nkwụ bụ na mbụ a sị m ọ bụ na disi woman na ịma na o nwere ihe na-eme this man mgbe na-eme ya adịla ekele ihe ọ na-eme gị because ebe na ọgwa gị na man dịkwa caring ọ na-enyekwa ihe niile so which means na ọ na-ekele ihe mmadụ akpọ gị na-asị gị ọ bụrụ ike na o nwere ihe anyị kwuru nwe value kwuo ya own stop saying about ndị ọzọ ikwuru nke gị nwa onye ọzọ ekwuo nke ya ị mara ka o si ewo ndị ọzọ n'obi o nwere ndị iwe na-ewe na ihe dị ụcha n'ihe onye a mere bụ abụghị content n'ihe o mere adịrọ mma ate ndị dị ka sọtọ ya once for all ụtọpụrụ ọbụla akpọrọ nwoke a na ọbụla nwere ihe nwaanyị a na-eme ya ọ ka na-emekwa ihe ahụ ịma na o nwere ụmụ nwaanyị iwe na-ewe ọ bụ na ụdị ya ha dị shọ na ụdị eme di ya ihe dị otu a ka adị emejo di ya na onwere ka o si eri di ya ngarị na onwere ka o si eme ka atụ ha jụgo di ya nwere na-eme di ya n'ire ekere obi ka ifili nọ ya ga-eme eri asọ nọ ya ka ifili azị nwaanyị onye ahụ bụ nwoke na-ekwu okpuru maka nwaanyị ịma na ụmụ ada onwe ụdị iwe ha na-ewe uche na ihe amala dị ụtọ ọkpụkọrọ onye na-emekwa ya asad but emene abịa n'iru ya it's my own thing ọ nwere ike na ị na-eme at least respect that woman respect there because ihe na-eme adrọma ihe nwoke na-eme adrọma anyị kwuru ewu ụka ịghọtago so na-agwa brọda ahịa kwuru okwu ikwuo uche gị abịara abịa sị na ihe onye ọzọ kwuru adrọma onye ọbụla na-ekwu nke ekosi wee masị ya Ekesin daalụ sọ daalụ don't worry get m ntị from your house ka m hapụ iwestiri gị your airtime anyị anaghị ataki mmadụ ebe a you understand o fili nọ ihe aka kwesị ime but ka anyị hapụ ideviate from the issue agwago m unu si na ebe anyị na-eji nwanyị akpa nkata ka ụmụ nwanne anyị adịghị ataki anybody anyị adịghị ekwu okwu na afụfụ just an advice ka onye si no notice na onwere onye so far nyegoro the woman solution o nwere ike ọ bụ na ogero ntị mgbe ị na-enye your own solution to the problem o nwere ike ọ bụ na uche ya adịghị ya akwa afọ ama m ọzọ mkpọ gị nsị gị bịa defend onwe gị maka ama m na ihe okwu na o ya ewute gị mụọ na onwe m na-anụ ya ma how you will feel and ama m na o nwere some places o kwuru okwu na-adịrọ mma in terms of otu o si wee dowa ọnụ wee kwu ya but ịmago na ọ bụrụ anyị niile na-amụkwa na-edowe ọnụ mma wee na-ekwu okwu ịghọtago nyenwụ na onwe enwe ike ọ bụ na ọ nụrọ mgbe ị kwuru okwu nke gị inye your own advice o nwere ike ọ bụ na uche ya adịrị ya ịma na ikwutere okwu aka so dependere ebe ọ nọ wee meet up with you then gịwa na onwe gị kwanụ wetuo obi ọ dịrọ necessary gị nwa na onwe gị ịbịakwa bịa attack ịmago dịka ị na-emezi attack o ruo ha otu ahụ ebe anụ anyị onye ọbụla na-ekwu uche ya maka na uche onye adị njọ ebe anụ anyị na-ekwu uche anyị even more nwa sef nwere ike sometimes ikwu okwu Kings mana Kings adị akpọzi I know the reason why Kings adị akpọ but mara dị sorry because efili m na ihe ọ na-ekwu that day the abstract
I counter eji my full chest counter ihe okwu and nka na counter ya ruo echi. Probably because no ihe ready anyị nwere time ọ bụ na oge dị mma break iri ya down ihe melu nju efilie na ihe ọ na-ekwu na okwuteghị ya that day. Nwere onye dị perfect. I can be wrong. You can be right. Ihe anyị ma bụ gịnị? Anyị na-agree to disagree and we disagree to agree. At the end of the day, ofu okwu ka anyị na-achọ ndozi ya bụ solution. Ịghọtago otu anyị esi wee dozi ihe, otu onye esi wee dị mma, otu onye esi wee gaa n'iru, otu ihe ọjọọ na-eme amansi wee na-emezi. Ihe niile anyị nọ here is to find solution. Anyị na-eme the little ones anyị ga-eme to better our society. Gọọmenti na-eme nkefa, ndị redio a na-eme nkefa, gị nwa bụkwa onye nọ n'ụlọ na-ege m ntị a na-eme nke m nwakwa nsikwanụ na redio pụọ nna gakwa n'ụzọ mmekwa nke m. So long as na-ezigbo ife ka anyị na-eme, anyị dị consistent with it, anyị si otu a na-aga. Before mara ya, ifu na the things anyị na-aga through, the sufferings anyị na-aga, afọ anyị na-ata, whether na ọ n'aka ụmụ nwanne, or n'aka partners anyị, or n'aka colleagues, or n'aka parents, or even n'aka government, before mara ya ọ na-ebenata. Ọ nwayọ nwayọ, onwekwana onye ọ tọrọ ute na bie. Ịghọtago, ije na bụ ị ga-afụkwa, ijekwa ị ga-afụkwa. So anyị ga-eji ya nwayọ, anyị ga na-agwa mmadụ kwuo okwu ịlaikrọ isi na onye a na otu o si wee kwu ya na ọ kala itinye otu a because na edechaghọchi ị ga-asị oke na ịmarọ mgbe iju eme itu onye a mana ịdịrọ sure na onye a nyere solution to the problem. Asị onye nke si na ama mma na-ekwu okwu anyị niile bụ adult sị gị jee ma mma jee ma anụ mmadụ mma ịmachi ije nga ọmụọ kwuru okwu ya eje nga. Onye ka anyị ji wee nwee ọgụgụ isi, onye ka anyị ji wee nwee sixth sense, onye ka anyị ji wee malụ ya gbakọ wepụ. Some of us know what to do but I dey confused. Onye ka anyị ji wee nwee Odenigbo. This lady now normally ọ bụ na ọ dị normal aunty Chinazụ mma sị nne m mara si na ya pụọ mana kwa a lot of you bụ ihe si kịta anụ ya nọlụ ya tụkwula na akpa nkata with the man which na adịm sure na nani ya akpago nkata but onye ma ihe o mee. 6 months or 8 months inside marriage ka dị too early gị nwa na onwe gị efubashi gị except na nke nwoke anọzụkwa gị just for na ịbụ ceremonial wife. Because asị m kwube nsị a kedu ihe o ji nụọ nwaanyị mana onye ọzọ dị ya ma ọ na-akpọbata ya n'ezi ọ kara ịnụ the other girl. Mbịakwachi ya sị na o nwere some families ọ ga-awa ịpụta ịkpọta nwaanyị ka ịnụ asị gị nwaanyị ịma nnụ onye ahụ mana onye a ka ịchọ. So at the end of the day ka dị tied to that person. And that trust okwefuru ụmụ nwaanyị my gender anyị siri ike. Ị afụ nwaanyị makwa na ị nọ na nwaanyị na ị na-anụ nwaanyị na ị nwere family na ịnụgo nwaanyị ọ ka chọrọ ịbịa n'ezinụlọ gị ebe ọ ma na nwunye gị na ya just to prove one stupid point ma ghọtara ebe osi. And gịwa bụ nwoke because na ị dị kind ị dị nice ị chọrọ ime ya ka o feel bad na ị kala ịnụ ọ bụ na ọ bụrụ ndị bụ unu na left for you. And ị ga-afụkwa nke nwaanyị o kwechiri na ọma mbụkwa second wife because anyị bụ ndị Igbo o shie ike otu anụ ịnụ onye ndị bụ nsu ka enu emechakwa ọkwa kedu afịa kezi this man in the Bible kwa o mere ya after serving for 7 years asị ya mba nọ ada ka ọ ya nọ na ọ bụrụ the second daughter o ji maka ya wee bịa ọ servekwa 7 years ọ dị easy wee nụ onye nke ahụ ọ bụ na ọnya ka obi ya chọ. So ịnọcha the first one bụ nufu na ị na-afụ shege n'ime the marriage ọ na ị na-egosi the other lady shege ije nụ onye nke ịbụọ nke izisisi na ọma nna unu egwedobi ya ebe ahụ no everybody ma parents gị ma gị enwe consequences for everybody's action. Onye ọbụla ga-anụ ụdị ya. So anyị ga-eji nwayọọ na-agwa onwe anyị okwu amarọ maybe na unu aghọtara ife mmini ba ya dị agwa onwe anyị okwu n'afọ anyị ofu o mean that na mmadụ kwuo okwu even though ịkwaghị onye ahụ iyi sometimes the things you say otu isi wee kwuo ya bụ ihe na-eme gịnị na-afụkwa ofu n'obi. So anyị ga-ejisi ike anyị chọọ ikwu okwu si na ịmarọ mana ọ dịka mana ịmarọ ọ dịka bụ allegedly so that onye a nọrọ ebe ọ nọ na-ekwu ya ọsị okele onye a dọrọ sure no problem onye nwa bịazie ka ọ bịa certifies ihe okwu ya wee werukwa obi umeala sakwuo gị maka na otu esi wee jụọ ajụ kpatara otu esi wee saa asa mana if only na ị ga-adị very patient. Alright, mme pick kwa ofu ka ọ bụkwa m wee gụọ YouTube messages anyị.
07060485853 my phone at 0915 570 8347. Hello, Kedu? If na ịkpọchiela azụ gaa n'iru. Hmm. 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 But ị na-akọwa na ihe na-emenụ nwe ebe o si wee bido, o nwere ihe kpatara ya. Hmm. Daalụ sọ. Daalụ. All right. Kanjiri speed, of course, ka what's YouTube page I dịkwa very busy today. Hello. Nnukwu na-arụ onu nke ọ dịrọ tu. Kee ka ime, fine glow. Good evening, no. No. Within 8 months, actually. Hmm. Mm-hmm. Exactly. I still want to believe now. Oh, no, why am I moving guys? You got teaching us differently. You don't want to get printed. I don't want to get people. But that's the fun I want to Atọkwanụ mo fine glow. You never wear that angle. You never at all. Ah. Don't know, so disappointing. The other one, if you see more than able to don't know how long Aye. impossible. Number two, no one after giving you the charge of that you come earlier, you do not do the all something. So you want to just get that go because I don't think a normal man would have done that. I'm not saying men don't do crazy things. We do. Many of us, in fact, 90% of us go discipline out of the high but I have a and if a man should do that, I'm going to know who we are not for polygamous. I'm going to call you another way. What is this following one about offer us hotel, offer hangouts, offer challenge, offer different sports, offer being here, make an my offer banquet. Omoros water dam, Omoros towers. Different places you can go. But as if you call me, you don't want to go to the email, it wasn't me, Shaggy Avatar. But bringing it home definitely simply means I don't want to, even though I can. Human and sometimes someone even room why they will support for somebody else. The man can give you everything, he still doesn't love you. Can afford those things, that's why. Or just the obligation attached to it. Thank you. So he can afford giving you those things. So Adam cannot let the Agwetara use your other person can but that year a panel or why or Basaroka. Otherwise, it goes to one young and now 1 million the rest of it. When I so all the necessary United because
Gini akpa ya ọfụma. Mba, one thing with onye nke a bụ na asụ n'ofu nwanyị, the same person ka ọ na-akpọbata. Daalụ so. Daalụ. All right, can rush. I got our YouTube messages. Wonder Kid Vibes and please ma. Western English you not that safe. Onyeje kwa Cecilia teaching us all good evening. No, maybe she is used to settle. Maybe she is used to settle debt. Oh yeah, oh we come in no near joke. Where do the girl where wage the family? What her husband is doing to her is worse than beating. She could be infected with terrible disease. For me, this is not marriage. Let her inform her family members and her husband's family. Some of us here should say our opinion and stop attacking other people's opinion. I beg, the heart of that man is terribly wicked. Okay, the heart of the husband, not my callers, please. Because I take a note. Obro on the bomb on a Maka D. Okay, why? Ibrahim, Dalo so. Steadwest, how is your day? Thank you, my day. And if I go for man, Cecilia, but I say let her have a discussion with husband and know what he wants and the way forward. If nothing positive, let her restrict from her chambers. That's Nwoke Ghana Mbada. No, but Nwoke kwero kana na akpa nkata. Our line is too busy. Talk at WhatsApp, Insta, YouTube. I should be quite busy. Thank you so much, Cecilia. Don Frank Ugezesem. Good evening, Auntie Chinazo. You enlighten us. I am learning a lot from your program. Thanks for your good work. Dalo so. Don Frank Ugeze. John Baba say, my princess, well done. Dalo so. Dalo John Baba. Onye Cecilia, what that was him? Auntie Chinazo, pick my call, please. Ewo nemo amokwano moma, no verse. All right. The essence of this program is for us to learn our lesson and forge ahead. Thank you so much. Eric Okbala. Dalo. Hello. Good evening, Kekime. Sylvia from Emene. Okay. Okay. Ọ na-emekwa. Ọ na-eme ọ bụrụ na ikwu.
When you go see ya shege. Dalo. Dalo so. All right. Because at the end of the day, otu anyị si wee kwunya bụ ife agbago gbada ihe adịka punishment. Ihe adị nnọọ ka punishment for Chukwu knows what it is. In fact, nyanwa bụ nke nwanyị, dia and God bụ ife ma ife bụ ihe bụ their problem. And o nwere ike ọ bụ na nke nwaanyị ejegokwu ije gwa nke nwoke ka ha kpaa anya bụ nkata, nke nwoke asị ya jebegodoro onwe ya na ọ nọrọ in the mood. Ama mmadụ onefugo video on a time adịrọzi I can deliberate on this issue. A man trust to nwaanyị ọ chọrọ ịnụ ọ bụrụ na ọnụ gị ya wee hapụrụ ya phone ya. Ọ sị na ọkwụgo ụgwọ na planning ndị catering, decoration, ka ife ọzọ ihe ịtọ and food 1 million naira. Ọ dịka ihe ịta ka ọ kpọ. Not so na ọ yenye fa 500,000, then the balance of the 500,000 ọ yenyezi fa na fa rụcha all of fa. No send their 500,000 naira, not trust to nwaanyị ọ na wee dobe phone ya. Nwaanyị wee fu balance. Ama m ihe dị gị ejegide na phone wee fu account balance the guy. Screenshot where you send ya ndị be nke nwoke, ndị be nke nwaanyị ya nke nwaanyị send ya parents ya. Guess what? Parents ya wee jama m first wee nwete number the event planner. Wee sị ha kpọọ the man sị ha na ihe niile mere increase. N'ihe niile bịa rịa na afịa. Sị add kwori extra 1 million. One of them kpọọ the man. Where the man say how from where to where. Where ya add ọbụrụkwa double the price. So the man said that ọ chọkwara ịkwụ dị ụgwọ but ofu obi si ya nya kpọgodo onye lightning. Na onye lightning ka ọ kpọzi si ya ka ihe na-emezi guy nya gwa ya nwoke ọ bụ nya gwa ya kedu ife na-eme. Ọ si ya na parents nke nwaanyị bụ ife sisi increase ye. Not say ha increase the money. Nwoke nụcha ụdị ife a kedu ka na nwaanyị ga-eshi wee bi na fa at the end of the day. But maybe otu time bidogo the story maybe by tomorrow. I etinye ọnụ na ya nwa obere before with ihe nji maka ya wee bịa. So ndị nke bụ na ha meche send alum message na YouTube. Kenneth Osinachi Ikechukwu have been listening to this topic. So some women tend to lose their marriage sake of lack of respect for their husband. And we can put that the lady disrespects idea somehow. Something could have been the reason. Man onye mara asụsụ oni kwa onye amaghị asụsụ oni na ani. Ramo ebeneji bi ugo agbacha ọsọ agụ mile agbacha egwu ọ na-anụ ugwu. Ka echi ne bụrụ bọsọ ọzọ mụnụ ga-anọ na Volt 104.3 FM. Afọ mba ntị na zon na si unu deje ka emesịanụ. As you never